Ndị be anyị, ekene m unu. Igbo mụrụ nze mụọ ọzọ, ekenekwa m unu ma kene ihe na-emere unu ihe. Anyị ka nọkwa n'akwụkwọ a bụ Ihe Onye Metara. Cheta na ebe anyị kwụsịrị bụ ebe ndị obodo lasasịrị sị ka ha chere echi bụ ụbọchị nta ka ha chụọ n'owere nchi. A chọwa mma ekwu, a gbaa ama ihe e riri. Ọhahụrụ na Udenkwọ bụ naanị mmadụ abụọ nne na nna ha mụtara tupu ha anwụọ. Ha abụọ alụchaala nwaanyị mụtachaa nwa. Udenkwọ bụ diọkpara. Ọ bụ onye ọrụ ugbo mana Ọhahụrụ n'onwe ya bụ onye mgbere anwụrụ ma na-arụkwa ya na-arụkwa ọrụ ugbo mgbe ọbụla ohere dapụtara. Ọhahụrụ na-eji ọkpa esi Ụmụnka aga Ọnịcha ịzụta anwụrụ ọ na-ere ere. Ọ lọta, ọ na-ebu ya aga ọ na-ebu ya aga nnukwu ahịa obodo ndị gbara ha gburugburu iresị ya ndị mmadụ. A maara ya nke ọma n'obodo ndị ahụ niile ọ na-aga ahịa dịka nwoke anwụrụ. Alaukwu so n'otu so n'obodo ndị ahụ gbara Ụmụnka gburugburu. Afọ bụ nnukwu ahịa ndị Alaukwu na-azụ. O nweghị afọ ọbụla Ọhahụrụ na-akọ ụkọ n'Alaukwu. Ọ na-aga eresị ha ụtaba maka na Alaukwu so n'obodo na-agba ya aka ahịa n'ihi na ndị na-akpọ anwụrụ n'obodo ahụ ndị na-akpọ anwụrụ karịrị ndị anaghị akpọ anwụrụ. O rechaa ahịa n'Afọ Alaukwu lawa, ego ọ na-ebu ala na-akarị nke ọ dọwara n'ụlọ. Otu ụbọchị, ndị dimkpa atọ na-akpụrụ nru n'ala Alaukwu were kpaa nkata otu ha ga-esi memina Ọhahụrụ were nakọrọchaa ya ego niile ọ zụtara n'ahịa ụbọchị ahụ. Aha mmadụ atọ ahụ bụ Nwaọhịa, Okechi na Ọnwụha. Onye bụ onyeisi ha bụ Nwaọhịa. A maara ya n'obodo Alaukwu niile dịka onye ihe ọjọọ na-eto afọ. Ọ na-enye nsị n'aja, na-akọ ndị mmadụ ọgwụ otu o siri masị ya. Ndị o ji ọgwụ dula mmụọ karịrị ma dịka aja dị n'ala. Alaukwu maara ya dịka onye ihe ọjọọ, onye ji ọgwụ ekele mmadụ ekele nke mere ka a na-asọ ya asọ n'ala ha. Gbalịa na-esonyere m ka anyị chọpụta ihe mere n'ime akwụkwọ a bụ Ihe Onye Metara. Ndewo, ka o mesịa.